N'Idemmili South, ọha ji ogbokịta mmanwụ uke, anụ mmiri Agụ mmiri uke n'uke n'Idemmili South. Idemmili South. Anyị na-ekene na anyị na-asụ nọ n'ụlọ na agụ mmiri all the way from uke nke dị na That is Her Excellency, the former governor of Anambra State, all the Dim Deji Etiaba. Anyị na-asụ Thank you for coming, ma. Nnukwu nwaanyị n'ihi na otu na-etu. Ọma Anambra. Obi ọha na-ekele. Anyị na-ekele agụ mmiri 20,000 agụ mmiri from uke 20. Anụ mmiri n'uke.